n'ihi oyiri ya, obi anaghị ezu ya ike. Nwoke na-adọsi obi nna ya ike, onwe olileanya na ama ya agaghị echi. Nne ọbụla chọrọ ka ụmụ ya dị ka ya, mana ị hụrụ ọkpara ya, ọ na-achọ ka ọ nọrọ n'elu ụwa ka ọnụ nwee ike ị na-eru ya n'okwu. Nwoke mụta nwoke n'ala Igbo, ọ kwụrụ ebe ibe ya bụ. Ọkpara na-eru nna nso, ọ na-abụ nna nke abụọ n'ezinụlọ. O nwee ka ihe si mee nna ya, ọkpara eburu ụlọ n'isi. Ọkpara na-eji eze ata nkume ịhụ na ọ dịrị ụmụnne ya na mma. Azụzie ọkpara ọzụwa ndị ọzọ, ndụ ya ga-akwụ ọtọ n'ihi na ụmụnne ya na-elere ya anya. Ọkpara ga-agba ọbara na mmiri ka ihe dịrị ndị ụlọ ya na mma. Ọkpara bụ di nne ya, bụrụ nna ụmụnne ya. Ọ bụ ndụ ogologo nna ya, bụrụ ntozu oke na ụmụnna. Ọ na-atachiri ụmụnne ya obi mgbe ụfọdụ ka ha ghara ịhụ ahịa n'ụwa. Ọ na-ahụ n'udo dị n'ụlọ nna ya, agbanyeghị na ụfọdụ n'ime ha na-eme ka mmụọ. A ka nwekwara ndị bụ mmadụ n'ime ha.